Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, mgbe ole ji nwunye onyonyo ọrụ. Otu anyị na-akwado na ụlọ ekeresimesi, biko kpọnata nwa gị kọwara ya onye ebe ọ bụ. Abịa nchọpụta na ọtụtụ ụmụaka ha amaghị ụzọ ụlọ ha, ha anaghị akọwali ya. Ihe ha madebere bụ abụ m onye Abia steeti, abụ m onye Imo steeti, abụ m onye Ebonyi, abụ m onye Anambra. Onwe mpaghara ọwụ ha amaghị. Kedu mpaghara Anambra anyị bụ? Kedu mpaghara Abia steeti anyị bụ, maọbụ kedu mpaghara Imo steeti anyị bụ, ha amaghị ya. Biko kpọọ nwa gị kọwara ya kpọmkwem. Anyị bụ onye Imo steeti. Abịa n'Imo steeti anyị bụ onye ndị dị otu a. Abịa n'ebe ahụ lekwe ihe a ọnụmara nke anyị, lekwe ihe eji mara ezinụlọ anyị. Kọwara nwa gị ahụ. Ị ga-ahụ nwatakịrị nọ JS1, JS2. Ihe ọma bụ abụ m onye Abia steeti, abụ m onye Imo steeti, ọ gwụla. Nwe ihe ọzọ maghị, ọ jọrọ njọ. Biko kpọnata nwa gị, jụọ ya ajụjụ. Ọ bụrụ na ọ maghị, kọwara ya. Etu a m nọ na, ana m agwa ha, abụ m onye ebe ọ dị otu a. Ịbịa ebe ọ dị otu a, lekwe mpaghara nke mbụ. Ịbịa na mpaghara nke ahụ, lekwe nke bụ nke m kpọmkwem. Etu a ka ụmụ gị kwesịrị ịma ụzọ, ka ọ ga-abụ nwa ahụ fugodo ụzọ ma nwee ebe ọbụla ọ nọ, ajụọ ya ajụjụ, ị bụ onye ebe ya sị abụ m onye ebe dị otu a, maọbụ abụ m onye ebe dị otu a. Ọ bụghị nwatakịrị bịa ya sị gị abụ m onye Anambra, abụ m onye Imo steeti, abụ m onye Enugu steeti. Ole mpaghara ọ maghị, ihe na-ele gị ya sị gị ama m. And otu ahụ ọ gwara gị ọ maghị. Biko otu anyị na-agba, anyị na-aga igbe ekeresimesi a, kpọọ ha, kụziere ha, ọ ga-amụta ya nke ọma. Ndewo.